I depend only on you, King of glory. I depend only on you, Lion of Judah. I depend only on you. He have taken my sorrows away. He have taken your bodies away. Hallelujah, Jesus is mine. Hallelujah, Jesus is mine. He has taken my sorrows away. He has taken. Hallelujah, Jesus is mine. Hallelujah, Jesus is mine. Hallelujah, He has taken my sorrows away. He has taken my problems away. Hallelujah, Hallelujah, Jesus is mine. Hallelujah, Jesus is mine. See the way you love me. See the way you care for me. Carry my matter for your head. See the way you love me. See the way you care for me. Carry my matter for your head. Ice. Break it off. Break it off. Hello. Oh my God. Hello. Umuchine koneba. Umuchine koneba. Hamagini bunu mwabubando. Nakachideke. Dinisigi. Ebere memula mundiro. Dinecho deda. Ice. Onye sinigada. Omame. Agebu zonta. Atom kisrom buabua. Makanika di n'okwu ọnụ. Onye kwechi ekwe.
Overtaking is allowed. Atom Kisram Buabua. Even this year, Hagata. Hey! Hamage Nibu Mubandue. Akati Deke. Dinisibe. Bebelamu Dino. Dine Chadida. Lenu Dine Chadida. Dine Chadida. Dine Chadida. He will not dine Chadida. He will not dine Chadida. Eyes. Break it down. Atom keep below to break it down. Below to be from Begua. Hachani Gada. Una Utani Gada. Even this year. I have a booze or that. Yes, sir. Atom kiss from Begua. Below to below Hamage Nebu Bando. I got you deke. Dinadogi. Lamundi. Aya. Lenundine tode dae. Lenundine tode dabo. Iwulandine tode dae. Iwulandine tode dae. Iwulandine tode dae. Lewandine tode dabo. Aya baseyike. Lenundine tode dabo. Lenundine tode dae. Nenokase tode dabo. Nenundine tode dae. Lenundine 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 tode dabo. Iwulandine tode dae. Iwulandine tode dae. Iwulandine tode dabo. Eyes. I am offered to break it down. Every this son of this year. The got to the rotten. Out of this drum begua. You know that Jesus is 10. Jehovah 10. Jesus is 10. I am below. I never do not. Jesus is 10. Jehovah 10. Jesus is 10. I got to what 10. Jehovah 10. Jesus is 10. Jesus is 10. Jesus is 10. Jesus is 10. Yeah. 10. Hello. Wait. Hello. Imani Gabonyambu. Chineke na gibule luta. Me no cheba tala. Makanike di no kuono. Onye kwechi ekwe. Overtaking is allowed. Oya hapo chegi metuwa nega kasia. Ahuru nanya. Ibolu woma. Ahuru nanya. Wait. Onye unekwe Mariahu. Omunokwe na Chineke na zekbere. Obu ni kweta ginka. Ekwe mnata nige bukozi gala. Ima niga bonye mbu. Ike di lokwu ono. Onye kwechi ekwe. Overtaking is allowed. Ima niga bonye mbu ta. Gejono chezela. Asungi hapo atagi metuwa nega kasia. Ewenye cannot do not say. Iga garia. Iye sigi hapo tegi garia grabona. Ewe ya idebe. Wadi biamagia. So iga bilioto. Awuri ya gwarago. Ime ya jump and pass. Etirieti ime jump and pass. Ikwerekwe. Iye sigi metum madaka kusia yike. Before
my life around. He turned my life around. He makes a way where there is no way. Jehovah has the final say. Imane Gabonye Buge Jono Chidisi Enafa. Obuna Kuyegu Kubwa. Imana Kesa Begu. Gebile Bayaba. Okwanema Kesa Begu. Gane Kwenisi. Mima Kese Kwenisi. Gana Hakuwaka. Before the end of this year, Iga Singer, Imani Iyawe Jaweme. Iyawe Jaweme. Iyawe Jaweme. Onyana Bayaba. Ayabiloto. Wanemu Bayaba. Wanemu Iyawe Jaweme. Iyawe Jaweme. Iyawe Jaweme. Giribari Baiba. Baiba. Iba. Iyawe Jaweme. Iyawe Jaweme. Imapanone bebe. Imanone bebe. Imanone bebe. Iyawe Jaweme. Iyawe Jaweme. Wanemu Bayaba. Imanone bebe. Imanone Jaweme. Iyawe Jaweme. Iyawe Jaweme. Iba. Iba. Salama. Giriba. Amen. On bebe. On Jaweme. Iyawe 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 Jaweme. On bebe. Now, wow. Some people too, they do. Only them to the God talking. Manachine came out. Opo hachi tagajaye. Ewola no go wegisi. Mara niru bompete na zwa degema. Ani menania Elahi simu meregi. Ara me wegi yobola mereha. Otu wokuko wada. Wokuko wewe woso. Oye na chuno digi yobereha. Asegi mwada. Iwada. Ihola no. Hello. I have a good news for you. I have a good news for you. From now to ending of this year, Nini Berangata, Inoteba la, Igasiga, this can go, another one, no, this can go, another one, no, Makana, Uzana. Oh, now wow. Yo. Wait. All the money got one book zilata. Ato megunka kushe yike asim Uzana. Hey! What in a can what a coupe? I sing you when I took a Giata. Makana, I have but I want to get to cook up.
Ani mata leka leka, uche chukwu gebe. Ani mata leka leka, uche chukwu gebe. Oya se wanegi, amara, otadi kone mube. Obalere, otraye, obalere, omotarihe, imano motarihe si ai, imano from wobele si ni. Dikunu jimeya encourage. God will encourage you in Jesus' name. Honor them, may how will name a chondim mado, Kujerea, Hamoto Tahi Sheme. All good Namabia Bata. Let's take for example, Pito Bibiago do Huyanwa, Omago no Nyame, Omwa Wonya and Aponyame na Guegu, Omago no Nyame send there is somebody. So more business ki name. In all we home me name. And we give somebody name of ma Savroge Mani wonya rala. Because so wonya aga Savoge me want for ma koga wo. In or for example, I'm using myself as example. Mama Choi Goro, when you call me, I'll give you my charge. In your charge. Ma says, boy, or she sa, iya iga here. Oro. Huh? Manige werenka, kan werenka, or she gene, yes, sir. Iga no no lie ego, onye pura pota holota nagagiri, because you have trained somebody up. But many of us in a joke was ogide chemadi beha. One boy is Savrogi, even to settle him is a problem to you. Make our anchor, you will see the result. Mogito were a chogenowa, a hokwagenowa. Ndaho, beragin so. No matter, in every 12, there must be what? There must be what? Hapu Judas, oge meche were ake megene, buonwe. Manebu kwelonye chiene megene. I am proud to tell you this. I was on Seattle. Haburibu. EMGB Bawo. At least. Oyedeka His Excellency Bitobi. Aga Simbia Kuegu. Yana Naiku Valentine Ozubo. I'm happy to be present here. So, in your willing name, make sure you train somebody under you and empower that person. He train the chamber the mimea empowered. Empower him or her. The little you can. He or she will never forget you. But I on yesterday. One of the boys was a big man. No lea kaira ho. I need. From that night, I batara. Ene she mamaya. Assuming I'm neglected that boy. Utam batara nambara. I will go and spend money and pay for hotel, many rooms, Ilieni hotel, Elawa, Ine Bakwa, because of the ego degene involved. But because of that guy, Adigum released. Mano him years back. Today, I am reaping the fruit, good fruit from it. So please, whatever you are doing, no matter how little it is. And the peremu, I will say it when they will come here. Ya mecheche fuanyi, tonda gababuye na ha Jesus. Tonda gababuye na ha Jesus. Ima many of them, they feel na thunder unke shineligwe. God has many ways to send thunder to you.
Ichicha pụta EFCC awọ thunder nyere gị. When a governor, a past governor gara na cell, ga nọrọ ka ogbenye, all thunder gbagburie. Look at Peter Obi, enwebeghị ihe na-emebe n'ụwa ka ihe a ga-eji persecute ya na Nigeria. But because of ọkwụwara aka gịnị ọtọ, whatever you are doing today, tomorrow, people will remember it. Miwe onye ọjọọ, miwe onye ọma. When Peter Obi was doing it, maybe he doesn't have the intention of being the president. Because when we go, or digging a dream here. But the nature of this country, amazingly, people started looking for somebody out of the 36 states. They find him worthy of being a rescue president. So you only name Ogakwe for here. And don't do it to repeat that time in a mere. Time will come. People will start looking for you. Imani no neba. Ihoma gemeregi before December 25. Enube ihem kuru gitu amen. Imani no neba ni ihoma gemeregi before December 25th. Fere Jesus aka. Mi ife aka honwe ihoma gemeregi. Take it or you leave it. I'm a enemy of good governance in Eba. Obedient movement, Fere Jesus Aka. Iman in Eba. It is sure. Inage faru sapirapi. Tio Jesus Igwe. I'm going to need faru sapirapi. Kachine kebana ke laro were to phone we ike no nea. On an expiring date. In a name neku, Onyinye Chukwu adịghị emekwa nwa. Ọkụ hụrụ akara aka Igbo agagharị. Nke ụmụnna dị kechiri, nke di gị kechiri, nke nwunye gị kechiri, nke ikwu n'ime gị kechiri, sọnsọ na n'oge ka ọ ga-egbu ọchake. Emelu ma lechite gị ya n'ọnwụ. Ọ sị m gwa gị, onye ọbụla Chineke nna kwuru na ọ ga-agọzi, ọkwa onye ahụ ka ọ ga-agọzi. Osisi m gwa gị ọnwụ erugere abụghị oke nke gị unu ekwerewo ọnwụ ike abụghị my portion. Mechie n'ọnụ ebe a m siri unu ekwerewo ịma na ọnwụ ike awụ ya portion gasị ọnwụ ike abụghị my portion ịkọghị n'obi maka ndụ ahụ dị n'ekwe ebe ọ nọ olee ebe mkpụrụ obi gị nọ ndị band a ga-eso gụọ ya bet ịma na ị ga-anwụ taa na echi esokwala anyị ekwu ya. Asị m Onyinye Chukwu adịghị emekwa nwa. Ọkwụ na hụrụ akara aka Igbo agagharị sọnsọ na n'oge ka ọ ga-egbu ọchake. Emelu m ala awataghị ya n'anya. Onye ọbụla Chineke m kwuru na ọ ga-agọzi ọkwa na onye ahụ ka ọ ga-agọzi. Asịrị maka na ọ gwara m sị ọnwụ erugere abụghị oke nke m unu ekwerewo. And otu ikwuru otu a ka ọ ga-adị. O nwere ihe ọzọ si m gwa gị na from now till December a na-agwụ onye egwurugo olulu ga-adanye onye egwurugo olulu ga-adanye ọrụ gị. Ị ma na many of you agaala burial ịmaghị na burial ị gara wụ somebody na-echere gị ọnwụ but Chineke gburu esi gị gaa burial ya ọkwa eziokwu. Mgbe ebe ahụ nọ dị ịmacha mma chọọ ọnwụ ike dọfọ for grando. Anụkwa m ya ma ịzọkwa ya ọnwụ a zụọ gị ya. Ịmacha mma chọọ ọnwụ ike dọfọ for grando. Biko ịmakwara na shoe gị awụ original. Ị na-aza ejiri nwayọọ biko ka ọ ghara iwe ịzọcha ya iweli ụkwụ ị na-ahụ soolu ya n'ala. But ịma na shoe gị wụ original. Achọrọ m ka anyị zọgbuo ekwensu. Ịmacha mma chọọ ọnwụ ike dọfọ for grando. Ihe otu ịzọrọ ya ha agaghị azọ gị n'aha Jizọs. Enwekwara onye ọzọ m nwere n'ebe a na Anambra steeti a nọkwa m n'akụkụ. So ọkụ nna ahụ ya ka m gbagotekwa o nwere ike ọ kụziere unu nke ndị Anambra nke ndị unu ma ọfụma a na-akpọ ya Chinedu. Unu chọ ka Chinedu kwukwara unu egwu
makwa nna m ga-ajụ unu emekwele maka na onye Anambra. Aga m ajụ unu onye nke akụchara ugbu a na onye nke kụrụ ugbu a kedu onye nke ya ka kwukwe na eziokwu unu erigikwele election unu anụ ihe m kwuru. So Chinedu, come to the stage. Aye. Eguma. Aye. Eguma. Aye. Kilibe. Anadigima events. Ani welonya jide bube o. Isa selesi na ni wele no di ewu. Swanyo jembe nwilo ekene. Ipia bunye go kwanu mo ofu gbe nazu Olaga doni piasugo. Mama olaga doni piasugo. Abama winyo chinyo. Biko rabu solo. Onabazia. Okwife kugane me. Onicha kaino. Aigege me vaji no onichado. Eziogu gasi. On it don't ekenemo. Ekene. Come on. On it don't ekenemo. Ekene. Makana jebe kalunu. Anaba kwelunu. Ekene. Order. Sanity. Onu mekanunu donunu gadelemu. Ifani bialobi ifoma. Kodila nambara ma kodile monage ma obezi oku Ivani ne mebu ko balani o obologo balumu Ivani chemo gonya kona una maligo Makana jebe galani Anabana bagalani ekene Iba sabam Order. Eyes. Order. Yes, sir. Asinifonya yolokachine melie.
Obialobonya biabunonyenu. Ona bambumbo kuni anasa. Ofoki dide jawani nenu wakanyi no nimie. Asini fatia maro nenu wademeno. Anyi weneke no ranese. Mdi bialu maka Labour Party. Aine kunoga de la nyima. Nekena fona kwana mkono. Mkonye chilu nyazelu. Ogamu bialabia. Oyo. Come down. Even Jimagum. Ogamu kandilo jebwanya. Ifanye Jimogo. Oganye kandilo jitubanye. Oda. Anu nekuribo. Owo butelo nwe konye libaka. Achuya leba nwoke mmadụ ka ebe onye egbu. Omelu gini. Egwu mụ no bụ ndụmọdụ. Imalifo bụ n'ideme. Chisika Chukwu ga-akwụkwọ. Ọganyị na-eme. Ka ndị loji chụbanye ọgafabụ anyị. Mana ọbasi. Ife Chukwu kwuru onye ga-eme. His Excellency Mr. Peter Obi. If I'm Maggie or Mancha, if I feel Nuche na Chukwu Gemenya, Gobana Masu, Biafra Gabia Lily, Obodani got them, Unekwalugo no got them, Unekwalugo no got them, Obodani no got them, Oberogi Folege me fancha Fogekwe Magana Chukwa dire bipo mancha Oda Ifanyi Jimogo Oganye kandilo jatwani Ifanyi Jimogo mu Oganye kandilo jatwani Oganya mbonyo neluwa Oganya mbonye Onyo bu ni merogo Obulogo bofia Onya fu ba nofia Onyo bu ni melogo Obulogo bofia Onya fu ba nofia Chai Jide bube Ogande ogandalo Oya cha Valentine Ozubo wokomani Ifugo Valentine Ozubo Yanezibo lolo ya Valentine Ozubo Ojugo wanyoma Ice. Onya nekwe nwere ife n'ime Valentine ozugbo abatako. His Excellency Ferenu yaka. His Excellency Valentine ozugbo. Yana Her Excellency Incoming Her Excellency
Valentine ozugbo Chineto Valentine ozugbo Chineto Valentine ozugbo Chineto Ice onye na-ekwu nwe ihe ọ na-eme onye na-ekwu nwe ihe ọ na-eme His Excellency anyị na-ebe ahụ give me the stage onye na-ekwughe o nwere ife ọ na-eme Valentine ozugbo unu fere ya aka kọrọnụ Valentine aka kụwa kọrọnụ ya aka kụwa kọrọnụ ya aka o aka kụwa kọrọnụ ya aka o aka kụwa kọrọnụ Valentine aka kụwa ice His Excellency His Excellency Valentine ozugbo gị na ha Excellency ọjị Ugochukwu tubere Anambra Ugochukwu tubere Anambra State His Excellency ọ ga-adịrị gị na mma a humble man by nature nwoke na-enweghị nsogbu anyị abịala nọ maka bad governance na Nigeria anyị abịagonu maka bad governance na Nigeria ndị amaghachi Chukwu chụba ha onye na-amaghachi Chukwu chụba ha onye na-amaghachi Chukwu chụba ha onye chọrọ ka ị nwụọ Chukwu chụba ha aye mama aye ndị nọ n'ofe aye mama aye ndị nọ n'ofe Ichọba ndị Chukwu gọziri n'elu ụwa tupu ha bụrụ gọvanọ ndị nọ n'ofe His Excellency Mr. Peter Obi nwa mama Valentine Chineto Valentine ozugbo Chineto Lanya ana mogi soro ya ana mogi Valentine ozugbo His Excellency Ranu kanyikele His Excellency Valentine ozugbo Chineto Ojugo nwanyị ọma ice nwayọ ice nwayọ ice nwayọ ice nwayọ ekwela m Valentine n'aka incoming governor n'aka onyinye mmadụ na-akwara ya ụzọ a sị na ọ bụghị microphone m ji n'aka mkpọ ya ofere m aka manage m the power of microphone si ya Val bịa ka anyị kelee Val abịa bịa ka anyị kelee Val abịa asịrị m gị bịa Val abịa ịmasị nke gbara mara eche m ọ ga-ana maka otu a o gbuchalụ m ọ bụkwa na-etibe egige echichi n'ala Igbo egbuchakwala ị na-anụ
ebuchakwala echibeghị gị echichi ebuchakwala echibeghị gị echichi n'ala Igbo ebuchakwala maka igbucha ndị ichie ndị nna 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 ice ọkụ ihe agwọ mụrụ aha ito ogologo ọ bụ ife m na-eme ka ọ pụtara ebe a bịa mee nke ya ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo onye ihe gị na-ewe iwe ya biko wee gbuo ya anye mama anye ndị nọ n'ofe n'ala anya ijekwuru onye a na-akpọ imbesaịdị ebe ị na-eti egwu ichi kele ya imbesaịdị chi kele gị ụnụ maka ndị imbesaịdị ise ekele ngwa unu chọ ka ngwa unu lee m anya bunye m oche imbesaịdị n'ọdụ ebe anyị na-eti egwu ọnọdụ n'oche ya nọrọ otu a echekwa m arụ ọ dị ya mma akụkatala m egwu imbesaịdị lekata m anya chọọ ikele m ime ihe o mere ele m anya imbesaịdị kele m ọkwaka obili ọtọ gba egwu m na-akụ imbesaịdị ma otu a ọ na-ebe ọ na-ele m anya eche m iwe ọ na-enweghị ebe m na-eti egwu amaghị m na ọ bụ obi aṅụrị jụrụ imbesaịdị n'ime obili ọtọ ọ na-ele Aye, ndị nọ n'ofe onye nọdụ mma onye nwe anya onye buru ebu ịma na owusigo onye nọdụ mma onye nwe anya onye ice onye ọbụla gasị na ị ga-anwụ ọnwụ ike ọ ga-abụ imbesaịdị ikwere si amen ihe ọbụla m kwuru make the luck to me ihe ọbụla m kwuru ịma na ị chọghị ka o mee na ndụ gị si amen ịnụgo onye na-echere gị echiche si na ị ga-abụ ogbenye ya bụrụ imbesaịdị anụkwa m ya onye si na ị ga-anwụ ọnwụ ike onye ahụ tọọ n'ọtọ imbesaịdị amen ka mee okay onye si na famili gị agaghị enwe ego ha bụrụ imbesaịdị doo onye ọbụla nọkọtara n'elu ụwa chewere gị echiche ọjọọ ya bụrụ imbesaịdị okay onye nọkọta n'elu ụwa chewe otu ọ ga-esi kidnapụ gị ya bụrụ imbesaịdị okay gị onwe gị n'ebe a eshi ọbụla ọ bụ eshi eke ọ bụ eshi orie ọ bụ eshi afọ ọ bụ eshi nkwọ ịnọkọtara chere onye ọzọ echiche ọjọọ ka ọ nwụọ ị ga-atọ n'otu imbesaịdị ị nụrụ ihe m kwuru ọfụma chere unu anụcha gị ihe m na-ekwu gwakwa ha unu anụcha gị ihe m na-ekwu gwakwa ha unu anụghị ihe m na-ekwu asịrị m gị onwe gị n'ebe a ke na-anụ olu m gị onwe gị n'ebe a ke na-anụ olu m eshi eke eshi orie eshi afọ eshi nkwọ ịnọkọta chere mmadụ ebe gị echiche ọjọọ ka onye ahụ nwụọ
maọbụ ka moto gbuo ya, maọbụ ka itiri ya poison, maọbụ ka plan ya, ka eki na-afọ ya, ị ga-atọ ọnụ to imbecile o. Ndị kwere ka sị amen. Ha, ọ dị ka ọ bụ ndị ezigbo mmadụ n'ebe a. Ana m ahụ na ndị bụ ezigbo mmadụ na ọ bụ ha juru ebe a, maka onye ọbụla bụ onye ọjọọ. Nsị ga-ekwu emem, ọ gaghị ekwu. Ekwu elukwa ala, ọ gaghị ekwu. Emepe ọnụ, ọ gaghị ekwu. Ma ị mepere ma imepe gị, Chineke kpọọ gị ọkụ n'aha Jizọs. Aye, mama, mama. Aye. Aye. Izuchukwu. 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 Lenu this man. That man who kwọtọ nke yi polo Peter Obi nke nwere afọ ọnụ white. Ị na-anụ maka Peter Obi. Ọ ya nwa bụ Peter Obi mgbe Peter Obi chịrị Anambra steeti. Lekwe ya. Izuchukwu. Izuchukwu. Ọgịnịdị. Izuchukwu. Izuchukwu. Ọgịnịdị. Izuchukwu. Izuchukwu. Ọgịnịdị. Izuchukwu. Okay. Ịtọnụgo pụwa. Ọ na-emekarị ifele. Listen to me. His Excellency Peter Obi. His Excellency Peter Obi. Jiri nwayọọ. Ọ bụrụ maka ihe Chukwu si na ị ga-abụ, nke ahụ ka ọ ga-abụ. Ọ bụrụ maka ihe Chukwu dere, nke ahụ ka ọ ga-abụ. Na nwayọọ, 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 nwayọọ. Igbo ka m jụ na ajụjụ. Kemgbe Nnamdi Azikiwe bụ president, enwegoro onye Igbo ọzọ bụ president o. Ajụjụ ka m na-ajụ unu, sanụ m ya. Enwego onye Igbo ọzọ bụ president. Obasanjo, onye ebe, onye Yoruba. Mr. Tinubu, onye ebe, onye Yoruba. Ọbáfẹ́mi Awólọ́wọ̀, onye ebe, onye Yoruba. Mkpọwa ha niile chi ga-eji. Ibrahim Babangida, onye ebe, onye Hausa. Abụsalam Abubakar, onye ebe, onye Hausa. Yar'Adua, onye ebe, onye Hausa. Kedu nke chichara? Kedu nke chichara? Kedu nke chichara? Chicha, chicha, chicha. Were ya nye, nye. This man kenu ugbu a ka na-akpọ. Ọ gaghị ma aha ya. Ukiu, onye buru dele. Ọjụgo, ọjụgo, na-ekwenu nwunye Valentine. Mgbe ọbụla ị hụrụ ọjụgo, ya na ọcha na-eme. His Excellency Valentine ozugbo. Ozugbo ya na Peter ọchịchị were oche. Nigeria dị mma. Ewe. Unu gekwa ntị ọfụma ndị Igbo. Enwe ife m na-agwa unu tupu ha Excellency na di ya soro bata. Ka m jụ unu. Buhari, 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 onye ebe, onye Hausa.
gịnị mere ndị Igbo ga-eji soro na-emegide ndị Igbo ibe ha? Ọ bụ m kwụsị ịba? Unu ga-emu ntị. His Excellency Mr. Peter Obi, ka m gwuo n'eziokwu, ọ bụrụ maka nke ndị Awụsa, ha chọrọ ka Peter Obi chịa. Ọ bụrụ maka ndị Yoruba, ha chọrọ ka Peter Obi chịa. Problem anyị na-enwe ọ bụ ndị Igbo ụmụnne Peter Obi, ndị sabo, ndị intruder, ndị soro mmụọ gbuo mmadụ, soro mmadụ bịakwa. Ị ga-afụta ndị Igbo ife ruru Igbo, ha nara ego tinye n'akpa, ha nwere ego tinye n'akpa, ere ugwu ha mbamba. Ekene kenere m ndị House of Assembly, ndị niile na-ebe ado, wetere m aha ha otu n'otu, wetere m aha ndị House of Assemblies, ndị niile na-ebe ado. Afụla m His Excellency Mr. Peter Obi, afụla m His Excellency Senator Dati Baba Ahmed. Obidient movement, a new Nigeria is very possible. Gemunti, Valentine Lemanya, Onogoneba Unu Deria, a new Nigeria, then a new Nigeria is very possible. Very, very possible. Very, very possible. Onye ga-eme ya? Peter Obi. Onye ga-arụ ya? Peter Obi. Onye ga-eme ka Nigeria dị mma? Peter Obi. Onye ga-echenji Nigeria? Peter Obi. Nwayọ, nwayọ. After Bebedati, Dr. Dango Unisa, National Coordinator of Obidient Movement globally. Kedu maka Professor Pat Utomi, Pat Utomi, Pat Utomi, Pat Utomi. Lazo, onye so na Pat no. Va. Ozugbo. Professor Stella Okunna, Professor Stella Okunna, Imakwana Burlington is an Obidient movement leader, speaker. If you go no Professor Stella Okunka, Obidient movement leader, chairman of the event on Ebado, on Zambia. Ndị Igbo niile ka anyị bilie n'ụra, teta n'ụra, teta n'ụra. Ndị Igbo niile teta n'ụra. Ekenere m ọtụtụ ndị mmadụ n'ebe a. Barrister na-ekwu ya ka ọ na-abata, o jikwe mmiri n'aka. Barrister kpọm jee agụlụ na nke Reverend Father. Oge Reverend Father lili nne ha n'ala agụrụ. Valentine, eche m na ị ga-abịa ma na-anọchitere m anya gị.
Otum Sabo gave a Hachequani no no Zabia. Reverend Father Nokatasim Onyami. Listen. Amakim na Reverend Father Obonyami na United States of America. Yes, you are calling Valentine. Musimo no puta. Ole Valentine. Man, otirime man. Masia. All from the phone no say no Nabia. OG 2 p.m. flight in Nabia. I said, that's good. I'm a Catalan var. Emechala. Vala biage. Yaburu maka. Political appointment. Anoromoni gala. Germany maka political movement. See na Germany. Ga United States of America. Valo ombe muroga poromo anye chebe ba odo. Obodo Igbo. Abuni neba. Ichono ka nwanne gị go obodo Igbo. Ma ọ bụ na ịchọ ka gị n'onwe gị go obodo Igbo. Gwafere Chukwu aka. Tuoro m Jizọs igwe. Ọ bụrụ maka obodo Igbo, unu ga-eje ya lọta n'udo. Onye ọbụla ga-aga obodo Igbo mee investment ebe a. Chukwu kee ọkpọ n'isi. Ka anyị lọta n'ala Igbo mee investment. Ka anyị lọta n'ala Igbo mee investment. The highest investment nke ndị Igbo ga-eme ọ bụ itinye Peter Obi. The highest investment Nigeria ga-eme ọ bụ itinye Peter Obi. Asị na ọ bụghị va gee ntị. Unu na-eme noise. Chere ka n'ife m na-ekwu. Ọkwa onye a bụ na mụ na unu na-eri nri. O mechie obi ya. Ụfọdụ n'ime unu ga-achụ nwunye ha. Nwunye ha ala maka gịnị? Agụrụ gịnị? Jisi ike n'ọlụ ọchị na-akwụ ụgwọ. Na-eke isi yiri white nzuzuru ga yiri white bịa. Va na-eke isi yiri white and white mezuzuru ga yiri white and white kpalụ. Ndị na-enye mmiri nyenu mmiri a ka o zuo mmadụ niile. Ihe ọbụla ndị ukwu riri ndị nta ga-eri ya maka na ebe a everybody is equal before God Almighty. Ma iji ego ma ijighị ego ofu isi ka onye ọbụla nwe. Mana kentị isi na isi ha ma na-enwere isi ka isi. Ụna na n'ihe na-ekwu. Ekene m all the House of Assembly n'ebe a. Chukwu gozi unu niile. All the stakeholders. Chukwu gozi unu niile. All the political coordinators. Chukwu gozi unu niile. Tetanu n'ụra. Ụmụnne piano ka anyị were n'otu obi. Mezie ala Igbo, mezie ezinụlọ anyị. When many are talking, nobody stop. Kelebe. Aye, mama. Aye, ndị nọ n'ofe. Aye, mama. Aye, ndị nọ n'ofe. Hello. Mmadụ n'ebe a, hello. Nke anyị na-eme kemgbe ụtụtụ ọ dịkwa gị mma?
ọ na ọ dị gị mma ngwa kọrọ Chukwu aka. Ọ Chineke nke bi n'eluigwe nke atọ ka ị na-akọrọ aka ka ọ Chukwu obi. Kwụsiere ya aka ike. Ọ bụ na ị na-eme ka ị gaa n'ụlọ ọgwụ ka ịhụ ndị egbubisiri aka, kwụsiere Chineke aka ike. Ịkwụsiere ya aka ike, ya emekworo gị karịa ka o mere gị. Unu onwe unu ndị kụrụ aka, unu ga-eme ihe elu ụwa niile ga-eji kwọrọ unu aka n'aha Jizọs. Enwe egwu m chọrọ ka anyị gụọ ugbu a. And ịgụ egwu a na achọrọ m ka i jiri obi gị, after iji obi gị gụchaa ya, ọnwụ na-enwe ihe Chukwu mere gị bịa ebe ọzọ m na-agụ egwu, buru ụzọ bịa were isi ọkpọ maa m n'isi. Bet ọnwụ na ị were obi gị gwọọ ya, ọnwụ na ị were obi gị gwọọ ya, ihe ọma ga-emere gị n'aha Jizọs. Ndị band a ga-eso na-agụ ya, ngụpụta ha lee ya, ụna na-akụ aka soro m gwọọ ya. Emekwele guy, enwe onye ụlọ ya dị mma this time. So soro m gụọ egwu a na It's a miracle working God. Everybody. Ana m anụ ya o. Gee ntị, gee ntị. Chukwu kere ọtụtụ mmadụ. Ọ iwelite olu gị ya n'olu nke gị. So emele na ọga mụ nwa hapụkwa white am yi. Agụụ dịkwa na family mo. So iweli olu gụọ ya kụshie aka gị ike. That miracle must be a portion in Jesus' name. It's a miracle working God. Go! Kụshie ike. Gụọ ọnụ ya ọzọ. Ngwa cherenu, enwe ka anyị ga-esi eme ya na ka anyị mara ndị Chineke ga-ebu ụzọ mere miracle a. Ịma na ị nọ this side n'ebe a ruo n'elu, mechie ọnụ unu. Ka anyị mara ndị Chukwu ga-ebu ụzọ from here go ta ruo n'elu, mechie n'ọnụ. Ikwu tinyere ndị a, Chineke were olu gị buru ụzọ gọzie ha, mechikwe n'ọnụ unu biko kwa. Ndị n'ebe a, It's a miracle working God. Go! Gụọ ọnụ ya ọzọ. Ka m jide onwe m, ka m mechikwe n'ọnụ, unu gụkwa kinyere ha, ha buru n'ụzọ buru ngọzi. Hapụkwa na ihe ha mere, ama m na unu nwe olu ndị n'ebe a. It's a miracle working God. Go! Kwuo ọnụ ya ọzọ. Problem dị. Ozolen. Unu na-atiti m confusion n'isi. And awụ m ndị Nigeria na-eri ige election. Ndị ọbụla m si n'ọha nwa gbara first. Ma Chukwu kere m na gị, ha nwa ka Chukwu ga-ebu ụzọ meri ihe. Unu chọrọ iti m confusion. Ndị na-ebe a, is the Alpha and Omega. It's a miracle working God. Kwuo ọnụ ya. Kukwenu ya ọzọ. Ozola, on remember you. Hey, Jesus Christ. Are you ready?
is the Alpha and Omega. He's a miracle walking God. Kwonu ya o. Abela mnishi. Awon. Ozolen. Ngwagenu ntị ka ngwunu ndị gbara first. Are you ready to hear the result? Nyem noto a, Paul. Chineke nyere m aka ka m ghara ịtụ asị. Okay. Ndị gbara first wụ ọkụ mana m tụọ asị na enwere m problem ebe a. Enwekwa ihe ọzọ m ga-ekwu n'ụwa ndị m kwugidere atụpụrụ m ọnụ again. Okay, ka m were ihe a summarize ya. Nọrọ nwayọ. Ndị nọ n'ebe a, can you shout hallelujah? Shout hallelujah to the Lord 7 times. Ndị nọ n'ebe a, can you shout hallelujah? Shout hallelujah to the Lord 7 times. Sometimes, upper confusion na-eme ndị a na-erige election, ha erige ya. All confusion. Otu ọbụla ọ dị, Chukwu Nna, Chukwu Nwa, Chukwu Mmụọ Nsọ, nyerenụ m aka. Atọ n'ime otu dị ngọzi, nyerenụ m aka ka a ghara ime impartial judgment here n'aha Jizọs. N'aha Jizọs. N'aha Jizọs. N'aha Jizọs. N'aha Jizọs. N'aha Jizọs. Ntie obi kerere nke unasim kere obi ihe ga na-ekwere m gịnị? Ihe ga na-ekwere m gịnị? Anyị ga-eme 7-7 kerere nke ihe akwa nwa nwaanyị ibu unu mụrụ ka unu na-eti confusion a n'isi o. Nche kerere nke unasị m obi 7 times. Kerere nke Aye. Ta biko judgment m na-aga inye ugbu a. Nyecha judgment ya ma ọ dị gị mma, you can go to court. Judgment ya m nyecha ya ma ọ dị gị mma, you can go to by the way, all here emegoro establish na Nigeria. Ụmụ abidorie mana n'ike nke Chineke Peter Obi ga-agbanwe n'aha Jizọs. Ka ngwu n'eziokwu ndị gbara first. Ọnụma ndị gbara first. Njọ gị ịma ndị gbara first, ọ bụrụ nwa gasị ọwa anyị nwa. Ọnụma ndị gbara first. Ọnụma ndị gbara first.
Mwagenti. Agaghị m akpọ aha pati ọwụla. But ndị niile so Peter Obi n'azụ njụ unu ole ndị nwe ndị a unu asị m anyị nwe ndị a nwe ndị a nwe ndị a anyị nwe ndị a unu ihe kwuru anyị agaghị akpọ aha pati njụ ala gị ndị niile na-eso Peter Obi n'azụ ole ndị nwe ndị a unu asị m ndị a nwe ndị a after this one na ma akpọ result ndị nọ this side ndị nọ this side are you ready? Ndị niile na-eso Peter Obi n'azụ ole ndị nwe ndị a ole ndị nwe ndị a ole ndị nwe ka mgbiri unu nwe obere expo mgbe ị na-asị anyị nwe ndị ị ga-eji aka eche m ma mgbe ahụ ndị a mere n'azụ unu karị catch up unu n'ihe m kwuru ndị nka ha nụkwara ya ha Jesus Christ olekwana otu unu ha ga-esiji gba first echekwa m ọsọ nsọ mụ na unu na-ekwu ihe a ole ndị nwe ndị a ole ndị nwe ndị a ndị niile so Peter Obi n'azụ ole ndị nwe ndị a ole ndị nwe ndị a ole ndị nwe ndị a Ozola. Please, ladies and gentlemen, Your Excellencies here, please, I want you to listen for this result. Our election today, after the voting, I think we have about 4 parties that participated in this election. And with the power vested on me as the Honorable Chairman, I want to call the result of the first outing by the one who say is a ndo tumuka habiala. Almost send the battle. The first song was is a miracle working God voting. And the people by my right side has a vote of 990. Oh, sorry, please. We are sorry for the breaking of transmission. As I was saying, the first vote from the right side is, according to the song that says, is a miracle working God. People by my right side has 999 votes. 999 votes. Why people by my right side are the inhetila Egwai grow the trio. 99 are the first one. People by my right side are the song that says is a miracle working God has the vote of what did this man write here? I'll do this name. Is it? Oh, is that? Okay. Please, it has 999 votes at the miracle working God. Now the second song, who can tell me the second song we sing here from this place? Fa. Result about Result what was the second song Aegoro? Okay, what was the second song Aegoro? Obi.
I am a second song. Okay. Anglican Church in Eba, Kelenu Giovanni Nodima. Anglican Church in Eba, Kelenu. Emmanuel, when Anglican Church, 1 minute, stand up. Benine eluwa gafe, Chineke keluwa jetamo, awo ni letara neluwa e, kori bihefu noye. Amarake namo, aga digide, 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 rembe biebi, onye wanyi na kunu bia. Roman Catholic neighbor, otuto dirinu Jesu. Biandi Roman Catholic, unu ga pachara nyuno. Ono no na obindi Anglican. Roman Catholic otuto dirinu Jesu. Onye jisike. Avi. Iwuro onye Roman Catholic bilioto. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne obiọma. I want a Nedima, Virgin Maria. I want a Nedima, I want a Nobima, I want a Nedima, Virgin Maria. Obi Samari, Yakatifu Nanya. Resort Unu. I got one resort on the Meridiha. By 1 a.m. tomorrow. Obidient, make some crazy noise right here. Southeast, I can hear you. Wait, akwai marginalization in this room. This is not acceptable. Muna preaching one Nigeria. One culture dan bangani ba. Me haka ko kuna confusing namu one Nigeria muka zo mu yi anan. Yawa kagan fuskan su yanzu sun yi confused. Yusuf kagan na confused nasu. Abun da ya kamata kenan. Yawa. Ba ku gane ba ne? Kun gane? Yawa haka. Yeah. So, 1 minute. Me on no first Sanunku. Yes, Sanunku. Yeah. Mutani. Da ala kuya kuri kajiko. Because when we have our brothers, fathers, and mothers from the north here, and we must, because P2B is a kind of person that doesn't have a discrimination. One Nigeria. P2B believe in what? One Nigeria. So muche muku sanude aiki, sanude zua. Ae yaro,